dị nnọọ mma. Ọ dị ezigbo mma. Ehe nna. Anụ m na ndị gọọmenti ekwetago na fa ga-alụzi ụzọ waya. Gbawam. Eziokwu. Ka si were ya ka isi were ya. Eziokwu ya ka kwesị ka bịagute gị ka anyị kpalụ ka mara m kere emel. Nekwa n'anya o. Confirm. Ọ magbuo onwe ya. Aya no. Onye bụla na-enwe aṅụrị. Ọ maka nwa nwoke ọkpaligo ndị gọọmenti rinne maka alụ ụzọ a. Nya bụ alụ ụzọ na-eweta nnọọ nnukwu okwu ma etu nwa ọ bụla na ndị gọọmenti alụbago ya bụ ụzọ nwa nwoke ga-enwe ezigbo anwụlị ọ ga-enwechasị anwụlị ọ ga-na-asọzi eluigwe n'ụwa ekele ọfịs anyanwụ ọtụtụ awala ekwesabela ụwa biwere ọnọdụ chukwu ajụ nwa gị nwoke na-akpagharị na-eyi sọsọ akpa white kwesịrị ịdị na-akwado ndị gọọmenti na-akwado ndị obodo ka arụara anyị ụzọ ka ị na-asị abugodi akọ nke ahụ ka anyị kọta akọ ọzọ ezinne anyị kọta akọ ọzọ na nwa nwoke na-eyi yali white na-agaghalị ọ na-alụ ndị gọọmenti ịlụ ụzọ ọ gwalụ ndị gọọmenti alụ n'ụzọ ọrụ ya bụ okwu ọ na-ekwu maka ndị gọọmenti na-akpọlifa ka fa ji wee kwadota na fa ga-alụ ya bụ ụzọ ka nke ịkpọli nwa nwoke mba biko anwakwana ya anwa ọzọ maka na ama m n'iso na ndị nwa na-agaghalị welu nwa m na-akụ asịrị anwakwana ya nwa n'iru m achọrọ m ya biko ọ bụghị maka aka nkụ maka wee bịa ezinne ọ kakwọla ya mma ihe bụ ebumnuche m kịta na ije m bịara siriri gberede mbụ sị ka ndị gọọmenti rụara ya ụzọ fachọrọ ịrụ onye ka m nwa na-ekwu ịrapụ ịkọ gọọmenti ịlụ ụzọ kọba maka nwa m nwoke na ọlụ onwe ya oyi white oyiri white ọ bụrụ white ka ngụ nwa yi ọrụ white ka m nwa na-eyi ọnwa gị nwoke etiri n'ọnọdụ white adịm mbụ eyibu white mbụ ihe nwekwana nwa jikwa na-eyikwana white akwụkwọ na-enwekwana ife ọzọ n'ihi na ọ na-adịkwana mma si etibata ụmụ ihe nwaja ya were na-akpọrọ ụtaba na ọ bụrụkwa na emekwana ife ọzọ nwa bụ aka na m iyi white ahụ ị ga-arapụ iyi ka ya bụ nwaja ya ọ na-enye ya ala ịba ya aka ezineke ka isi ekwe otu a akọsikwana weta ọjị biko ị nwere ọjị n'ụlọ ka m ga-esi weta ọjị ebe ọ bụ na ịtọ na ịkpọli nwa m ọrụ ego nwa m weta ka m ga-eji wee gonye ya bụ ọjị obere egwuregwu amụ na gị na egwu na ya ka ite gịrị fesịrị ezinne Anwa arụkwala m aka anwa akwụla nwa ndị gị anwakwala anwa rụọ m aka anwakwala nwa ndị gị meta agwụ m aka ị na-egwara gị ka m gwa gị imekwasa awụ m nwaanyị isi mbụ tupu gị eme ihe ọbụla n'ụlọ a gị bịa kọrọ m aka n'ime ụlọ m sịbụ biko enwetara m ike ịghasa akwa ọrụ gị were akwa eji eli gị eji agbatị gị na lili were bịa ngaba sachere m nwaanyị isi mbụ dụdọrọkwa gị ngwa anụ ọhịa ekwensu eshi ọdọ na Chineke gị rashi ihe njibe gị dị ala ya ị ga-emenụ na mmemenu ị na-emenụ na gị nwa anwa bịta akwa ya ka ọdọ ihe a ga-eme echi na Chineke mmecha nnabewe ewe ya ndị echiela anyị onye kwuru asị m sa kedu ihe na-eme ebe a gịnị na-akwụ na gịnị mere asị m sa gịnị asị m sa gịnị ndụlọte nkechi nyechi wee tụtụrụ akwa nsara mmiri wefujisi ya oyi ọrụ mmụta ahụ ịsara akwa nkechi nyere ka ịsọwụ nkechi tụrụ ka mma apịara gị apịa nwa ọkwa iwe egwu udo iwe ọgba nje adịsị atọrọ atọ ya wụ nkechi tụrụ so iwere aka shi gị aka ejiri kọlọ jiri Chineke nna ya gị lecha akwa onye ga-akpasa ka ya wụ akwa nwaanyị m jiri ego m tara ahụhụ kpata na Bahama ego m ji ego white ego dị karịkarị ego sa white international lụọ gị were aka shi mesara m n'uwe ọsara mmiri wara na-agbago nwaanyị tara ahụ ụlọ ịhụla m ebula rere eji post office werala m ka kpọrọ ka ị gara n'ime ọcha gaga gwụla lokashi ya ehutokwanụ ga-eshigbu gị ị ga-agafe ọkwa gị ikpele n'ikpe lamaju goji ikpele nnọọ ikpe gị ikpele ikpe arụjego m aka ijikwana ihe mere onye adachi ele ga-esi were ihe sachie nga niile ọ na-anwụ taa ele ihe were sachie mara kwesịrị ihe ụlọ
ga-eme ya bịa jụọ m ajụjụ kedu iwe onye riri ya ga-ele gị ọ ga-abịa ịjụgaji na iwu Jizọs ka nwaanyị isi mbụ iwu nwaanyị isi mkpe nwaanyị isi mbụ emekwara na ụmụta m gị eriri gị bịa gbawala m adụ otu okwu na n'okwuru nga ụda m tupu gị pụta nga okwuru unu ọ sị na ọ ga-enye m poizin in fact na ọ sị na poizin ahụ ata n'ime ahịa nọ n'ime ụlọ nga na ọ ga-enye m na aga m anwụ achọtụkwa m enwu oke m ruru ugbu a nwere nne ego m retara n'aja were nnọọ gaga zụrụ poizin nye poizin enye poizin onye ewushina chika ọwụ ahụ ya gbu poizin onye bere ga-emetere m ọwụgo ka gị ka ebere m na-emetere maka ụta ka ị nọ n'ime bọtụlụ agbachie gị tụfuo tenkobo nkata ọhịa retere gị lekwe ka ibu n'obi gị ken ahụ na nke ahụ ibu n'obi gị ọhịa retere ihe anụ ọcha nọ nga retere gị nọkwa nga ehuje gị anya ka sawaiti di ma uno de ka de yeshala o ta ka yeshala de ka ma ngun mwe burungu mamala fata la la ila ara la fo iya wagir mekwe la la lawa le lochi what you got? Even ihe kosuru ka Chineke kere m na gnab. Maka Chineke kere m na gnab ihe ọwụla mere nwunye m. Ihe ọwụla mere asam. Ihe ọwụla mere oyoyo m. Ihe ọwụla mere ude ebube m. Maka Chukwu aga m agbagara gị fim. Agadi m ata gị. Onye m tara my mother. Ọ mma m nwe onye m tara ụta. Ya lecha anya ihe ọ ga-ebutere m. Ya gaga butere m arịsị atara atọ. Nwaanyị eji ego kọlọ wee rụọ. You gaga zụrụ off white. You think you would dress this way to entice me? I have been enticed. Can never accept you anymore. Stupid thing. Baby. Baby. Naza American Negro. If you want to go Bahama. Bahama Negro. No third. Anana give me jaga. Baby. Baby, brala direle agwanga nagoro nago eso asingo butre muri we kwediri ihe na ndo ko komba ole no no gị na-achọ ka notice eke. Did I tell you I was hungry? O agra no do kwe agra no do Sir White agora na agụ na egbujigo wele go oku o mi ri hin dia enwa onye wala ga butere nga demle abibo yo ngele Wamba. demle abibo yo Wamba. ngele demle etemblable demle etemblable demle hey oh pupu Ochushi pupu na chile Kibariak. Wara na agba ụlọ. Ị hụrụ kai ihe shiri di mu dak. Daddy, you tere ginga. This are you mad? Hey. Leave this food. Leave this food. My soup. My soup. What did you do? Did you pour away my Bahama food? No, I received Holy Communion in the church. Can't you see? Hey! No problem. Now, so you hear my soup, baby? Better. That's how we do it. Hey! Come now. Don't stain my white toe. One for you, one for Don't stain my white toe. One for you, one Don't for stain my white toe. One for you, one Don't stain my white toe. One for you. Don't stain my white toe. You've not seen anything. Wait. You just...
ga-ama na Sir White batara in town. Oke nwa ka nwa. Gara m ije nje eko. Teme. Onye? Pardon my leg. Igole. Isi mo gole. Gole. Akwa puja. Gona olende puja. Family anyị. Family olende. Di na nwunye anyị. Di na nwunye gị na onye? Puja agaje ebe. Otu a. Gịnị bụ ihe ndị iyi kosi? Why you doing white? Kamgbe ekwuru ụlọ okwu ihe na-ese okwu nga akwa white. Akwụwa ọcha. Eyirile m ya ka m yiri awụdụ ka ọ ga-awụ gị le anya gị lepụ. Uwe white ke m wo gị le anya gị lepegide lekwa ngo ha n'ogologo. Ị hụrụ ya? Ị hụrụ ngo ha n'ogologo? Ele nga m shiri mejọ gị ugbu a. Esa white. Mana iwe onye ara. Ị mana ara agbawala gị. Ọmụna me. So ị chọrọ iso m apụ. Gịnị ka ị gba n'ụkwụ ihe? Elekwa m ikpọ m shoe wụsa gị n'ụkwụ ihe. Gị gbaga sompido. You get it? You should maintain the White House rules. You must go white. Everywhere must be white. Italashi. Give a one dari ugbu a ma anọ jeri enonga. Awu na bo daria. Let me hear me. Enyi m white, moto no chagini. White. Taye yo chagini. Black. Ele heshum nacha. Black. Okumoto channo. Red. Hem you look black. Stocking sebo kaki red. On nacha. Kaki red. He got work kaki tube. Magata da can go back on Yoshi. Will you go back? Mike. Come on, Bobby, one gata. Mike. Oh, Congo. Lashazu. Oh, Congo. I said one thing I lashazu. I'm going to quickly. You quickly, you bush baby. One by one lobo. Well, lashazu. Daddy. I'm not in there. What come? Gay him at the naga. Didn't you? You got the skill. I want to go there with naga. So white. Oh. Susu. Oke na-esote ya na-atọ m. Oke na-esote ya na-atọ m. Ledo na nyam zagozo. Ọ bụ na onye a ga-esi m aga ije. Aga m aga. Mba no. Ị ga-ala na nga unu. Ugo mara mma m. Asa mpete. Ihe m ji elu na nrọ. Nwaanyị gaje Bahama. Nwaanyị ime White House. Nwoke bọtụlụ. Ọ dị m n'obi. Ị nọ n'ime bọtụlụ. Ọ bụrụ na ị gaha njem agaghị aga. Ịwụ onye na-aga ebe asịsị agala aga. Ọsụ. Ije na-ekwedo ọgụ ka gị pụta gaa ya aga. Nne m makpụrụ n'ime moto ka anyị lọnja into movement. Onye riri pọnga ahụ. Ịpụ egbe. Gị bịa m nso. Ị nọ n'ime bọtụlụ. Maintain social distance. White House rules. Onye awụdụ mmadụ. She is white. Onye awụdụ mmadụ. She is white from head to toe. Onye dị white. Gonna let you white. Onye na-agbụ na onye dị Sawai tada zoji. Josephine ma jagide kwe mba. Maya ma Sawai. Oyo. Hey. Agada garono. Hey. Won shi ki walk. Agada walk ni. Ebu nu saga ma ba jeep ma zoya. Jeep o ma hunu na nro. Ama mo toro no meme. Mana ebe o wo dulo ta. Ekweda ha mba. Jeep ụlọ kwete keleze ọla na bata mbara. Akagburu m ya akagbu. Onwe ihe ebe ka jeep ga-abata ebe. Akagbu shichara m.
kagbuo ya mana onwe ka m soro arịa ha anabata m mgbe akagharịala m ngwa ga-akpọkọrọ Chineke ọkụ. Tomatoes ego ni 15. Gịnị? 15. 15 onye na-ere check n'ebe niile na. Ụmụachi begide gacha 1000. Onye na-ere tomato arị ọnụ na ịmakwa ahịa. Gịnị? Ịchọdị ile aja? Mba o. Onye na-ere. Comfort. Wenyi. Ke onye na-akpọ Lavnos. Ego ole? Ke 15. 1500. 15. Otigile ego. Azụọla m ya 1500. Ama akwụ 3000. Aga m akwụ 3000. 3000. In fact, aga m eme 5000. Ebu m ego ka izu ọgwụ bụ ego. Lekwe na ego. Keshere m ya eri ihe. Keshere m ya 5000. Anọja. Ejide ego. 3, 4, 5, 6, 6000. Ego. Josephine Masha. Josephine Masha. Mrenu. Ana emekwa ngata. Ego da anyesha. Ana emekwa ngata. Ego da anyahre. Ichefuole. Chefonu. Akwa kakaka. Chefonu. Kakaka. Chefonu. Iba. Kana. Ewa. Utomate. Abona me. Ama. Imanya wo. Kana. Imanya wo. Imanya wo. Awona ga pinga. Awona ga pinga. Ama kwatano. The Sir White. I didn't keep an entity a bendy chair in the meeting. I know we go to Nambo. I know. Imana asa go to onye hụrụ na aweke. A na-ekwukwa okwusa anyị ka ọma mere ọnụ ya bụ ofu. Abụ m ofu onye na nwa ndị Igbo ji eme ọnụ the whole world. And agaghị m anọrọ na mmiri ka nchaba ụmụnne m anya. Okporo omume. Ịma otu ahụ n'ugbu a, enwebeghị onye n'ime ụlọ gwepụgoro okwu n'obodo a gaa mba ofesi. Ihe ụnụ ka home branch, home base, villagers, so ihe a na-akpọ ụnụ ma anyị nọrọ na Bahama. You people are being described as villagers. Ya ndị nọ na village na-enwebe ebe ha. And otu o kwesịkwara na ịdị iwu na enwe otu nwa anyị ma ọ bụ nwanne anyị ma ọ bụ nwunye anyị ma ọ bụ enyi anyị zọpụrụ ụkwụ gaa mba ofesi. Ihe anyị kwesịrị iji ele ogene ihe ọma ahụ na-eme na mba ọzọ anyị weta ya n'obodo anyị ya bụ ihe a na-akpọ embracing civilization. My brother son. Akurulo, that's it. My brother son. Akurulo ya kweboshi. So mgbe m batara no kepu my uncle here gwara m na government chọrọ ịbịa rụrụ anyị ụzọ. Well, that's beautiful. Utegula ha mana ha na-arụ ndị ọzọ m hụgoro ha rụrụ onwero nke dị mma. Mgbe si ka m tụtagodo arụ anụ ma ndị ọma m na ọ ga-adị oke because ihe ndị anyị na-eme na mba ofesi. Biko o nwere ndị ọbụla ha zinyere bịa zie unu maka ọrụ ọma ha chọrọ ịrụ n'obodo a. Achọrọ m otu unu gbakọrọ ngwa after this meeting take my message back to them. Ọ bụrụ na ha adịghịkwa njikere ipentiri anyị klota niile ka ọ bụrụ white, they should not near this community. What color? Yes, tell them Sir White of Africa said so. Sir White of Biafra, I am giving this order. Oh no, I'm sure Nige Brozia Kabugre in the government. As to be forewarned is to be forearmed. Sir White, I think you're running mad. You said drop on your man. Arab. Yeah. One more. Sir White. All the kishe maybe go. You are yara. Ezubara. Eli be hunu krota white. Eli choka community awo. Wait a minute. Are you talking to me?
Omuki na go quota. Omuki na go quota in a jum mawara na bam. Na to bebe flota white. White. No. E nwere m ike ịsọpụrụ gị. E nwere m ike ịsọpụrụ nwanne papa m. Mana ọkwa ịhụrụ nwoke akpụ ogboji maka Chineke gị mega emegakwa m okwu tishu chọ. M nwere mkpara na otu ebi nwa gị shi. Nwara na-agba gị ṅụrụ kaị. When I got on the same capillary, you the caliber of somebody in me. Do you know who I am in Bahama? Do you know how people worship me over there? Give the hair now go anyhow. Now listen, all of you. Get me to come out of Nwoke. Okay, when you am Kuruba, Bahama. Ocha Kogadi. Only a black person over there being no Kulota. More white. More white. Makachine come with a phone, or a call na Bahama. Only like a ganga forever. What the government? What annoy him? Nonsense. And I'm going to say, oh, yeah, don't go. Eziguara. Anybody work in office. Eziguara. Anybody work in office. Hey! Eziguara Bahama. Associate value. Ihe agbagoju gị manya ọ masị ma jụọ gị eji. Elebe nwanne gị nwoke si kpọta onye asọ nwa. O nwere ichi kpọta were nwa lufuo n'ime ọhịa ka na mwe. Lekwuli ihe ọ na-ekwu. Onye ahụ ga-kolota chaga white Kolota white. Kebe nwoke masị obodo Igbo wee bata obodo a. Ile anyị frat na echiche ya na-akụzi gị n'izigzag. Achọpụta m n'isi mmebi ara na ajizi onye. Now listen. The reason I came back is because actually can go your code on clear. Call down the chara nanting. Get no to get any of my. Okay, we'll go on what. Couldn't time she go up. So the GRM government. No one had the holiday. He tried to tell you white. White. HS remain na Bahama. Ebem Shiribata. Mwabuna gahe meyota. If I see any of them, a commissioner of road, or even the president himself, I am going to sue him to court, and he will never stand my anger. He can never stand my anger. Quote, in fact, Abu no had ready to take my orders. I'm going to meet now. What's happening now? All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.